Ụtụtụ ọma, what ebe shi Patrick. Ụtụtụ ọma nọ, biko ọ na join anyị na this broadcast. Imetụ aka na share button no. Biko share this video, share this broadcast. Onye nwere ike tag Ebonyi Son can tag Ebonyi Son. Go. Onye nwere ike tag Ebonyi Son. Vitalis Shima, good morning. Vitalis Shima, good morning. Biko onye nwere ike tag Ebonyi Son, tag Yalma Ebonyi Son. Then I also have another piece of advice for all the Zionites all over the world, both in Nigeria and all over the world. If you are watching me, I have an advice for you people. I only share about this broadcast. Can I share this broadcast? Can I share this broadcast? Okay, this voice note to Ebonyi Son no portal. I wanted to say something about it. Then somebody whom I respect so much, somebody whom I respect so much, me namosereka nkusigodu. Let me pause it there. You want to go? I decided to pause it, but she got back today. Ife Gbasara. Not that I'm ikwu Ife Gbasara Ebonyi Son entirely, but then with some aspect actually isi we bata n'ife Gbasara voice note a Ebonyi Son no melu pụtalụ na public, because only in ebe a na-emetụ like and yeah, Joy Uche. Okay. Yeah, because ọ na emetụrụ maka na ịfụnanya nya na emetụrụ maka na like button nya na ịfụnanya, because very very important. All very important. This only all as important as initial this broadcast. You know, at first I never wanted to talk about that voice note, whether or a WhatsApp group chat or whatever. But I decided to say something about it after watching a video Uncle IB Melu. On a video Uncle IB Melu make Ebonyi Son, and that voice Ebonyi Son is circulating. After watching that video, I decided to come out and say something. Otherwise, 2 days ago, can you something about it? But just like I said, somebody who so much respect for made me not to say anything. I decided to keep calm. You want to go? I decided to keep calm. Now, Uncle IB, just like as usual, you are somebody I have so much respect for, because na more likely to see a conduct onwe niru akwukwa. You want to go? You are conducting yourself in a matured way niru akwukwa.
but achọzi nka nna afọ etu ahụ isi a conduct onwe in a matured way as a tool iji wee na manipulate the mind of our people ka ọ yawo ikwu okwu ka e wee si oke na ebe ọ na Uncle IB kwuru ife a na ife a wee eziokwu achọ nya o nwere so many people nwepụta na alụ na my broadcast na na-ekwu okwu mkpọba afa ha ife nji ada akpọ afa ha awụ na ha ma like ka mmadụ zoo under a cover like this then ị na-eme something a na-afọ ife ahụ ị na-eme mana cover ahụ izoro under it ya cover like this ama like ya adama like ya ama na like ụka ama na iwe onye omenala but you decided that you don't want to come out. You don't want to come out. In fact, as a matter of fact, etu people like you si wee na-eme nke ha ọ bụrụ na ndị ọzọ si etu a wee na-eme nke ha there won't be this kind of problem anyị na-enwe n'ala Igbo today. But Uncle IB, I will always want you to call a spade a spade. Call a spade a spade. The same with so many other people. Call a spade a spade. You got to go. That is why in Jewish say, he who comes or goes to equity must come with clean hands. When you come with clean hands, any stain. Mana ine-eme epụta n'ọrụ quiet. Mana onwe ife dụkọ n'ebana ndị omenala bụ ụzọ eziokwu epụta chọọ ka itruo light to it ka ịdụ defensive n'ebe ha nọ ka ị bịakwuo something ka ị wee cover ha. All the very bad. All the very bad. All the very, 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 very bad. If you want to be straight, do straight. Ishi ibend ya. I'm aware that a lot of people, a lot of bloggers, actually, ebata n'ife gbasalu this Ọge and Omenala in any way, because na ha feel no so na ha si we bata na ndị mmadụ ya atụ okwute. And due to the kind of content some of them name and the kind of position some of them will do, they don't want to be part of this controversy. But if you have chosen not to be part of it, stay completely out of it. Don't come in a corny way in order to play on the mind of the people. This is why I said so. Uncle IB, email video this morning. I was watching, in fact, I watched your video from beginning till end. I watched your video from beginning till end. You were busy always trying to protect Ebonyi son, trying to tell people that na video na that voice note potalo in a group ebino ewo part of it and the na-egwu ka a na-egwu. You were trying to defend Ebonyi son and the intention oji we made that video. That voice anọrọ na public domain. From beginning to end, I wanted you to condemn outrightly the content of that expensive joke. We have agreed with you that if I nkata people na akparịta in a WhatsApp group, but eyada ma intercept WhatsApp group ebe a na-akparịta nkata etu a esi wee gbu my father were na-egwu egwu nnuzie ihe esem na-egwuregwu ka a na-egwu ịmụhọ na isi etu ahụ George aya na-egwuregwu ka a na-egwu na onye na-ekwu ya emi ilu especially ebe onye ahụ na-ekwu epụtakwa n'alụ physically na-akpakwa ụfọdụ agwa dokwa harmful to my father. Ọ bụrụ na onye anụrụ voice note ya ahụ wuo onye dị completely neutral n'ife gbasalụ Ebuka Obi ya na-ekwu asị oke no nwere ike wụrụ na ọjọọ so tụrụ oye ka o wee wụrụ na gụrume. But from beginning of your video to the end, we were trying so much to protect and defend Ebonyi son without even condemning exactly. Achọghị m ịma ife ọsọrọ esi na-ekwu. Achọghị m ịma ife ọsọrọ esi na-ekwu. Ngụ onye na-apụta n'ihu akwụkwọ na advice ndị mmadụ na-agwa ha sị ya malụ na ụdị content unu na-eme unu emezina a lot of things ka unu wee na-echesi cloud
wee na-enweta view no ya backfire kwa n'ikpeazụ. Uncle IB, I hold you on that word. Na advice ndị mmadụ ha malụkwuo ife ha ya ada ekwu n'ihu akwụkwọ a maka na ọ ga backfire kwuo. Now something like this may you came out. I was listening to you from beginning to end. I was waiting for you after Itrosha that caution. You did well by trying to clarify that na maybe if I'm in a WhatsApp group and na other people kwukwalu nke ha, no other people kwukwalu nke ha, no onye wepụtara that voice note to Ebonyi son. No, so your emphasis was laid more on onye release that voice note. No, a betrayer. You even try to advise people to be careful of conversation hand with man. But condemning that the content of that voice note, you did not condemn it. O nwere ụfọdụ okwu na-eme ọpụta na Facebook a mbịa nyocha okwu ahụ notice na nwa ịbata n'okwu a ka m kwuo okwu a no nwere ike nwee something m na-protect ma achọghọ I will not come in erie m nya enyo m n'ude ka ebunu mekwu okwu ncha because let me tell you the truth with your position n'okwu ahụ anything ịpụtara ka ikwuo nya or ya will a slap on your face. Uwe wuru na onye a na-ekwu maka ya wo my brother ewe mmanụ na ikekwe na mpụta na mma ada eputiri defensive mechanism mmeji wee mebisi okwu na-ekwu ncha mma pụta bịakwu ya ekwu erie m n'ude ka ebunu. I will not say anything. A lot of people nwere ike na asị m Ezugo you don't want to say something about this. People na send them a lot of things na inbox m study chanke they decide ya m nke mmekwu na nke ma ya ekwu mana nke ọ na mpụta n'ihu akwụkwọ ikwu mmekwu ya ekwuo ya ọfụma ndị mmadụ anụ ife na-ekwu. That is another lesson bloggers need ịmụta n'ihu akwụkwọ. Okay, Uncle IB ọ wụrụ na ife this voice note kwuru uwo na ịmụkwa na Uncle IB na-egbu mmadụ ịmakwa na Uncle IB na-egbu mmadụ ịmakwa na ogburu nwanne ewe gwọrọ ọgwụ ego ịmakwa na ogburu nwanne ewe gwọrọ ọgwụ ego ịmakwa na ọ na-akụchisi Facebook account ndị mmadụ sizie ya ewe release the voice that extract of the voice note. O nwere ife mmadụ ya gwagidogu n'ụwa ọsọ kwesi jee wota WhatsApp group ahụ gosego na n'ihu ka ịfụ ife mere eji wee kwuye for onye ahụ ịtink such thing atink kwuo ya ekwuo weda na oji egwu egwu. You will not take it lightly. Let us call a spade a spade. It will help us. Let us call a spade a spade. It will help us. It took me a lot to come and make this broadcast. It took me a lot to take a decision to come and make this broadcast, knowing fully well that now Uncle IB is somebody with great respect for. I respect him so much for so many reasons. You got to go. And a lot of things now apply in Iwawa. About 50 or 60% of them we can learn from you, Uncle IB. I learned it from you. You got to go. I learned it from you. You are our teacher. You got to go. Oh, teacher, you are in a teaching so many people. But onye na-ekiri adọghọ mma ikpo nto. Onye na-ekiri adọghọ mma ikpo nto. Chetakwa ife ngwalago ọwụrụ ngụ wo Uncle IB ka ekwuru maka ahụ in whatever thing ekwuru ife ya dị interested we fa ahụ ekwuru maka ahụ nke onye ahụ kwuru maka onye ọzọ gbasara onye kwuru maka elukwu anya dị interested n'ife ekwuru maka weda na achọrọ iji ewu egwu ife Ebonyi son kwuru n'ọnụ na asọnti oyi weda na ominuru yo ọ na ominuho yo whether na chọrọ iji chase cloud or na chọrọ iji ewe chase crowd ife okwulu udo njọ ife onye izizi ye onye ọnwụ na onye eziokwu ye bụ ụzọ condemn ihe whether na ominuru ye or na ominuho ye
for thinking such thing in the first place. Mmadụ supposed condemn ye. Mmadụ supposed condemn ye. That is the first place to start standing for truth. Kelukunu yesi wenu voice note today to anaso yi. Achọghị m ime ebe ekwurie. Achọghị m ime under any contest eji wee kwue. Ifele na-ekwekwo na Ebonyi son ọ na-akpaghalị na platform ka ije na-defend the nonsense. Ọwụla Ebuka Obi kịta na ndị Zion. Ọwụla Ebuka Obi kịta na ndị Zion ọ na-amapụta. That is why in wee say I can never see reason with you people n'ife omenala bụ eziokwu because now man some of you people na-ekpokosi and unu do ready to stand with us for as long as no na point against Zion ministry and Ụka. I can never until ụbọchị unu ya ebido ekwuru n'eziokwu mata ya si m ife adụghọ mma unu ekwuo na ọdụghọ mma Ebuka Obi m ife adụghọ mma ekwuo na ọdụghọ mma mana ọwụrụ nọ mata ya si m ife adụghọ mma unu niile eri group oku unu defend ya ya onwe onye otu unu mere ife adụghọ mma unu eri group oku unu defend ya ya mana unu chọrọ ka onye ọ na-apụta onwe ife unu fụrụ n'ụka ka onye ọ na-apụta point ba at it ịmụrụ na ife unu na-atụwa ụga voice note Ebonyi son na likili is a test of integrity to some of you people. I am looking at you people. It is a test of integrity because now for as long as most of you stand with if I may release the worst voice note send the area mother when you release here. I want to see how you are going to react to the same thing. Time elugo oge ya wisi na izu ohi do mma abekene izu ohi ka anyị malụ ka yesi wee react to izu ohi a. Kinu ka yesi wee pụta na Facebook from beginning of Ifikwulu to the end afọmebe condemn the content. Okay, forget about the intention. Nya wolo na intention ye abụlọ na ife awebe anọ na akpari nkata. For even thinking of such and the name kwuru na ife amelu last year ote ha aka obido everyday Ebuka Obi owulu onye do completely neutral na saga Ebuka Obi a na-agba asi okay no intention yet mana because of not somebody not out against Ebuka Obi go we make millions of naira ahụ. You want us to look at it as no a mere WhatsApp conversation. Yeah? A mere WhatsApp conversation. Na-ekwukwo na eziokwu maka echi niile. Na-ekwukwo na eziokwu maka echi niile. Na-ekwu na eziokwu maka echi niile. That was just a plan fail. I never wanted to say anything about this for a reason. This was a plan fail. Obulu no ho na ikekwo na agware the level of damage if I yenye. Okay, emego ye etu ụfọdụ si ekwu so many things. If I would the first thing happen maka Ebuka Obi. Onye kwuru na ọ na-akpọ ntu kele ebe ha no we plan nke a we bupụta. Onye kwuru na ọ na-akpọ ntu ọkwa etu ka ha si we ganga ọpụkwuo na ọ na-akpọ ntu. Ọkwa ebe aka no we kwue ewepụta owiwe ana fighting ka eje ganga ọpụkwuo so many things. Ọ bụrụ na ọhọ na ikekwu na onwe ndị counter ife okwuru ebe ahụ ekwurie ọ ka apụtakwa na kịta bupụta n'ihu akwụkwọ since somebody do ka ụnụ nwa and a lot of ndị do gullible we still believe it na-ebugharị ebe niile dunu truthful na Facebook a nọ na Ishi do neutral with all sincerity. Owulu na chọrọ ịdụ active n'ife a na-eme tiri mmọnwụ pụta etu anyị nwasị wee tiri mmọnwụ pụta. Owulu na chọrọ ịdụ active n'ife a na-ekwu tiri mmọnwụ pụta etu a anyị nwasị wee tiri mmọnwụ pụta anyị nwati mmọnwụ nke anyị pụta anyị adịghị ezo. If you want to be my follower you be my follower, if you don't want to be my follower you go. Ishi ebe na page ma akọgide ọnụ from that wee chi niile bịa kọba ọnụ ịghọtago ụbọchị o juru ma blọk ngụ ma achọghị blọk ga-ahapụ ngụ ịkọ ma akọgwara ngụ ịkọ ma achọghị ịkọgwara ga-ahapụ ngụ mụ na ufu echi niile on the ground na business front
ịchọ ka ime business anyị eme, ịchọ ka ime business you go. But some of you not behind the scene, you don't want to show your face, but indirectly una na support ndo na support atu ni iche o nwere ofife nchọrọ egwu ọnụ during the time Chris Ngige na Anambra State ya na ndebe ụba wee na-enwe nsogbu, o wee na-eme ndebe ụba mee Chris Ngige ife. Chris Ngige jee retaliate Obasanjo esi indirectly wee na-defend ha, not openly but indirectly. O wee luo ofu ụbọchị Chris Ngige wee kpọọ Obasanjo wee gwe baba no na-eme ụmụazị ndebe ụba tụọ m okwute nje ka ntụgwarụ ha okwute, ha gbalụ bịa n'azụ bịa zoo maka na ha ma na ntụọ ha okwute ahụ ọtụghụ, andị na ha bịa n'azụ gị zoo na ihe agwa ha na okwute a na-atụ m adụghọ mma. Na Chris ụba ranụrụ my convoy out of the road na Amobia. Convoy an executive governor na-aga, an ordinary citizen will convoy ya pụta run ya out of the road. That they have done so many things, but you kept quiet. You did not say anything. But ogo na nchọrọ ime something, gbapụta indirectly ka ebia defend ya. Na from today henceforth na ha tụọ m okwute bịa zoo n'azụ na mma atụgwarụ okwute a, and okwute ahụ tụọ I don't care. A lot of you bloggers na-eme indirectly na-eke ụfọdụ si eme bido na wash out ife a na-agwa indirectly. Ụfọdụ n'ime ha na-aba na program ebe a na-ekwu maka Ebuka Obi ụka na ife a na-akọ ndị emuye, ha luo ha bata ebe a ha na-atị na ife unu na-eme amaka kama na si wepụ nke a mana na ife unu na-eme amaka olu onye ahụ eme n'ọdụ neutral. You don't want to get involved n'ife a na-ekwu, but ị na-apụta and ị ma na ị nwere thousands of followers na ịpụta na n'ime appear na that program kwuo sị na ife ị na-eme n'ọdụ mma, na followers gị nwere ndị dị so loyal to you that they will say okay, so na ife a ndị a narị ekwu n'eziokwu, they must get somebody through you. Ị na-eme ihe debe ahụ na because na ịda abịa na page go buy camera na Ebuka Obi na ndị ụka na ndị pastors na ya amaghị ebe ịkwụ, ịghọtago na ya amaghị ebe ịkwụ. That is number one. Then ụfọdụ n'ime ha they will keep onwe anything wili before ha eje share ya na page ha, anything wili ha eje share ya na page ha, ife ndị niile ekwu ha eje na-eshi ya ha nọkata share kwa a contrary one, ha nọkata share kwa nke kwukwara against this side. I don't have to begin to call names. You got to go. I don't have to begin to call names, but you cannot come and manipulate us intellectually. You cannot. If you want to be neutral out of Ifa Aneku, stay completely neutral from this. But each talk you will argue, but then I manipulate things. We will start calling you out. Because I need the peace. If you don't need the reader Gwandawo, happen oka suike. Only for joy and a menoka. Be calling it out. Stop calling names. Stop calling names. Stop calling names. Address yanu ifo jo oka neme. The same way unu yesia address ifo jo omenala neme. Can they buy you we malo? Nefa hebana holeba. Nini di obije hide nefa wole me. But obulu no nacho hime. Obulu no nacho hime. No no chọkụ unu wolu body language unu onwe ka ihe si wee je n'ikpesara mmadụ ife ifu na body language onye ahụ na onye ahụ achọdị ịnụ ife ahụ ị na-ekwu because no ọkwịrị onye eni ọ ya gwaghị na ọkwịrị onye eni mana body language eye gosigo na ọkwụghọ with you ọ ife some of you bloggers na-eme and it's high time unu si na shell ahụ unu nọpụta sitani na kpuru complete. We don't even want to hear your voice at all. Don't even talk at all na kpuo, because if unu na-agbara ụgwọ ka a ghara drag ị na-agba ọsọ dragging
nya ndị dụka ya na-adara aga ya amaghị ife ịpụtazie iwelu brain pụta kwụsị na ife ahụ na-eme o kwụsị na ife ahụ na-eme dụka ewuru kịta anọ onye ụka dụka ewuru kịta anọ onye ụka ka ụdị ife Ebonyi Son merụ ka ọ ghara ịda azụ azụ n'afịa afọ na Facebook niile ka ọ ghara ịda azụ azụ n'afịa afọ kịta unu apụtago from every angle ka unu defend ya ye who is even talking about ebe a nọ wee kwue we don't want to care we are interested in the substance dị n'ife okwuru ọwụ nweta voice note ebe ikwuru na mụnwa wezugo na-egbu mmadụ achọrọ m ịma na ime inurie ọ na ime inuhe achọghị m ịma nọ na in groups wee kwue achọghị m ịma onye sendere m that voice note ife nye nwakwukwara ịmara ife okwuru jekwa gwakwa onye okwuru maka ya mụnwa dị interested na nke ekwuru maka m so that is the idea so na ọ bụrụ na ị chọrọ ka ị bịa nyụọ ọkụ a ọ na-ebialụ ka ị bịa nyụọ ọkụ a you have to come in a way Agbalanze si wee pụta yesterday awọchiri m video Agbalanze ife Agbalanze kwuru uwu na onu ọnụlụ dụka onu Ebonyi Son na onu ọnụlụ dụka onu nwanne anyị wụ Ebonyi Son na ọwụlụ na onu Ebonyi Son dị ife a nwanne m na ife ikwuru ajọka ọsọkwa eji elu bupụta voice group chat ebe a nọ wee kwu ife niile a nwanne nke ikwuru n'ọnụ ka anyị ejidego especially ebe ikwuchalụ nke ahụ gaa ịpụtakwazie physically use wakwa every means against onye ahụ ikwuru maka ekwuru m na mma egbu esendị alụ voice note ebe ekwuru na mma egbu after 2 months jecha batafụ nka nji mma kwuru n'ihu gate weta na m abịara igburu nni ewu ka m abịara igburu achara ka m abịara igburu igu ka m abịara igbuchasị ife ya agbataghị n'obi automatically wo na onye akwụkwọ na ọya egbu m nekwe ka o ji mma kwuru n'ihu gate m if ife okeke Ugama na-ekwu bro to be honest that voice was a joke from a WhatsApp group who is doubting whether or a joke or not a joke who is doubting whether or a joke or not a joke if you people want to contribute something let us contribute with wisdom kele onye chọrọ iki ya whether or joke the fact remains that na Ebonyi Son the fact still remains that na Ebonyi Son so na people nọ na forefront fighting Ebuka Obi Ebonyi Son so na people nọ na forefront fighting Ebuka Obi so na as far as I'm concerned that was a plan that failed often and kind of more hard and severe he jumped on other things una defend this na nonsense una obviously never be defend the nonsense that is the reason why I don't listen to people like Gulu Ezigbo and I go go get one-on-one that is the reason I don't listen to people like Gulu Ezigbo because they are biased in their judgment they can never be truthful for as long as now that truth na pointing against where they are standing. Why? How can I listen to such people? It is irrelevant to me. No matter if Gulu Nyakuo today, that is why sometimes I may disregard the comment here. I have a comment in the na reply. Eventually reply comment here. Pierre, come on, na madu emife. Man not to know newu emife. No blo onye be one. That was before he heard the source. Which source kono? Nonsense here, a WhatsApp group. Why must he make such kind of joke? Why must he even make such? Okwo nwere njakịrị mmadụ ya amaghị one-on-one n'ihu ịda aggressive ozugbo gwe na ịchọkwa njakịrị ya o wee wuruzie njakịrị mmadụ maghị n'azụ unu anyị ekwu eziokwu unu fu eziokwu unu anyị ekwu eziokwu
unu fu eziokwu na ya ekwu eziokwu unu ana esogharị eziokwu lụkwụlụkwụ ọ mụ na unu n'ihu akwụkwọ. You people can manipulate anybody, but you can't manipulate Ezugo. You can't manipulate Ezugo. Unu na na-atụsụ oge enweghị isi. It was a joke. Mpụta odumeje sere eche ma na ewogonu jee ebe a na-akwa ozu, ilu ebe ahụ a na-akwa ozu, bata ebe ahụ a na-akwa ozu. Ọkwa ịchọrọ igwu egwu ịbata ebe ahụ a na-akwa ozu, gwa ha nọ ngụ gburu onye ahụ nwụrụ. Ọkwa ịchọrọ igwu egwuregwu iwu ese egwu, jee ebe a na-akwa ozu, ịbata ebe ahụ a na-akwa ozu, gwa ha nọ ngụ gburu onye ahụ nwụrụ, ka unu gwuo egwuregwu a gwukwasị egwuregwu ahụ ọfụma. Unu anyị ekwu eziokwu ọ ife akpatara na no matter how sensible ụfọdụ n'ime unu chọrọ sound, I can't listen to you because from the day one it go biased. Biko ndị na-ebe a na-emetụ aka na like and ịfụnanya, na-emetụ m aka na like button and ịfụnanya. Biko this program ndị mmadụ ebidokwa na inye program a nsogbu. So ọ bụrụ na program anyị na-eme na ịchọrọ ịda watch program a, na-emetụ m aka na like and ịfụnanya button, ha ebidokwa na inye program a nsogbu. Program a ekopụ any moment from now. Ịghọtago? Ha ekwu eziokwu ndị okwu asị. That is why no matter how you try to package yourself ka ị bịa na page ma ọ wụrụ nzuzu ka ị na-abịa ezuzu na page ya, izuzu chi pụọ. Ọ wụrụ mkpokwu ka ị na-abịa akpokwu na page ya, ịkpokwu chi pụọ. A lot of ndị ala anọ here. Ịghọtago? Ọ bụrụ mmụ ka ị na-agwa, ị na-ekwu onwe ka ị na-ekwu. I have to be honest with you. Azụ anụ ụka ị na-ekwu onwe ka ị na-ekwu. Ndị arụrụ ana, ndị arụrụ ana from beginning to end, they will not call a spade a spade. Ichi ịma niile egwu egwu ọkwa iwe eze egwu jee ebe mmadụ nwụrụ ilu ebe ahụ gwa ha nọ mmadụ nọ ngụ gburu onye ahụ nwụrụ, gbazie ha na egwuregwu ka ị na-egwu. Igwe park is enough. Jee were akaụntụ ọzọ wee bata. Achọghị m ụdị ndị mkpokwu dugarụ hia. Achọghị m ndị mkpokwu dukara ebe a. If ọ ka ha si wee nwapụta from all angle, Ebonyi son is just joking. Ebonyi son is just joking. Because na nke ahụ nke likiri eliki. What of ndị ọ na-ekwu sinsi? Jee na page ya niile ụzọ ife one ka okwugoro maka Ebuka Obi, one ka ọ na-egwu egwu maka, one ka ọ na-egwu egwu maka, one n'ime ndị ọ na-ekwu kịta ka ọ na-egwu egwu maka. Ndị ala niile a na-apụta ebe asị unu egwuregwu ka ọ na-egwu, ma guru ndị ala niile a na-apụta ebe asị unu egwuregwu ka ọ na-egwu. Ha ncha niile na-eje na page eje na-eshie up na nonsense niile ọ na-apụta abịa ekwu maka Ebuka Obi. Ewepụtazie nke ọnụ sị m na whether na omere last year, whether na omere last 2 years, for the fact that not conceive that thought are conceive, pụtakwa na Facebook le na attack kwa Ebuka Obi today mụ na ụlọ nwanne efe ahụ ife ọ chọrọ ime feluru efe. Ịghọtago? Guru Ezigbo agwago ngụ, I cannot block you from my page, mana mma ada agwaghị okwu na-agụghị iyi ya gbawaghị obi until ụbọchị decide iji aka si na my page pụọ. Otee na ngụpụrụ. Ịghọtara? Ebe ngụrego na page ya, ịmara ebe ngụrego na page ya, ya bịazide ebe abịa comment. Ịmara ebe ngụrego na this page, ya bịa ebe abịa comment, because your word do just like onye kuche mmiri na-agbakwasa n'elu okwute. Ịmara ebe ngụrego na this page, as far as ndụ concern, you don't exist in this page. Ịghọtana? Because your bitterness yegbu one day. Your bitterness n'ebe Ebuka Obi nọ yegbu one day. Your bitterness emego na ihe mere onwe gị ebele. Mma da document ka m gwa gị onweghị every come ịbịa na my phone gulu enwelu more than 50 comments go na Facebook. I am saving it for a reason. I will later one day gwa reason nje save comment ha. Okay, my comment niile na page m ana m save ihe at the right time. Ma gwa reason kpatalụ nje save, and you will learn the hard way. Ama nke esi eme ụfọdụ n'ime ụlọ ife. Ịghọtago?
ife unu kwuru n'ọnụ ka nje amụ na ikpe ịghọtara ife ebe egburu nwa Okeke eso na nwa Okeke egburu udu mma ụbọchị anyị egbu nwa nke ịchọzie ka ị bịa gwa anyị reason iji wee kwu na nwa Okeke egburu udu mma na nke udu njọ anyị apụta ụdị ma apụta gwa onye na-atụ ụga what is good for the goose is good for the gander ịghọtago ụna ya dị ekwu eziokwu Ebonyi Son na-egwu egwu o gwuwuru onwe na-egwu nyagwu ukwu onwe na-egwu ebe a nyagwu ukwu onwe na-egwu ebe a ọ na-egwu egwu you are playing with somebody's image you are neno onye sị na ọ na-dismantleize neno onye sị na ọ na-dismantleize jee na Zion ministry yesterday ka ị ma na itu okwute na nọ n'oke onyeisi mmadụ you are on your own next year gulu mma echetakwala ụgwọ se gulu ụkọ na kpugo next 2 years mma echetakwala se gulu ụkọ na kpugo next 3 years mma achụkwa se gulu ụkọ na kpugo ịchụkwa jee rekrutuo the whole ndị ọjọọ niile nwere you are playing egbe ụka mgba na ọdụ ka ebe a ngụ nwa n'uguru nọ ijekwa Emeka Ọfọje na-agba mgba ịchụkwa rekrutuo ndị niile ihe rekrut ịbịakwa ebe ọ nọ wo karatụ gbapụghị ịda na anaka gono tọnụchanụ onwe unu tụ ndị okwu asị tọnụchanụ onwe unu tụ ndị okwu asị the end will justify the means the means ewepụta voice note ebe mmadụ na-ekwu na somebody dị ka Ebuka Obi dakpuru nwaanyị tụwa ya ime wee weta ego ka eje wepụ nwa ahụ na JPAC dawe maka weda na egwuregwu weda na ife ha na-ekwu ha eji wee mee comment does that make it not right? gwuru egwu jekwu nna ya ụgwọ ya kịtịkpa gbawuo ya gwuru egwu jekwu nna ya ụgwọ ya otoro gbawuo ya yes gwuru egwu jekwu onye nwunye nwụrụ gwa na onye agburu nwunye gwuru egwu jekwu onye die nwụrụ gwa na onye agburu die ma ọ igwuru egwu jekwu onye nwunye nwụrụ gwa na onye agburu nwunye ọ jụzie gị gwa niile egwu egwu ebe ụfọdụ n'ime unu enweghị sens ụfọdụ n'ime unu amaghị ife ụfọdụ n'ime unu enweghị sensị gbanahụrụ ụnụ from all angle ekwu okwu na-apụta shamelessly na-defend the nonsense. This is one test some of you fail good. This is one test some of you fail good that test for the mere fact that no na ya condemn okwu Uncle IB kwuru aka to complete mana owulu no mepele ọnụ wee condemn mana Ebonyi Son na ọsụkwa enya wuru na egwuregwu na mma na ife a nọ nkata na-akpa ịghọtago ụnụ kpa nkata maka m mmadụ break ihe bịa gwa nya ihe nwe problem with me abịa gwa onye ihe nwe problem with onye si between among you people jelik that information ị nwere ike na-ewejere onye ahụ okwu mana ya si m nwa ekwuru maka m ekwe n'ife ekwuru maka m especially ebe mma na onye kwuru ife ahụ maka m so na my enemies na fight m kedu ka ma ya esikwe ọwụda na onye kwuru maka ewu onye mụ na edu too close asị m oke ka nna enywe na onwere ike ọwụrụ egwuregwu ka ọ na-egwu mana onye anwụ gbarụ na-eme ofu okporoko ijiji ọ na-agba onye anwụ gbarụ na-eme ofu okporoko ijiji ọ na-agba ọ na-apụta na conceal nonsense izunu do 7 wee gba how izunu the 7 wee gba maka m how is it my problem that na that izulikiri nweta how are you people going to prove to me na onye ahụ kwuru ife ahụ na o minuho ye ebe o mechakwara pụtakwa meekwa similarity na ahụ o kwuru nọ na ọ bụrụzi ife ahụ o kwuru na that izu ka ọ na-eme everyday Ebonyi Son na-apụtana o buru ha azụ na-ata Ebuka Obi nka view ahụ ka ọ ka na-achọ ka ọ na-agba because onwe ife o ji wee chọọ ikwu maka datin maka Ebuka Obi if not ka o wee gba view mana mmadụ bịa nye fake testimony na Zion ministry eje expose onye ahụ ebe ọzọ
o nwere explanation enyegolu ka e wee gwa ụnụ na Ebuka Obi na Zion amahọ na that guy na testimony ya ha adịghọrị unu ekwetalụ mmadụ one n'ime unu kwetalụ because na unu na-achọ si ebe unu ya egwu unu ka unu kwakpuo that young man n'ime ka unu bury ya o nwere onye n'ime unu kwetalụ o nwere explanation enyegolu ife unu kwuru you go explain tire no evidence oluona na nke a unu chọọ ka unu bịa explain maka na unu nwere a lot of evidence unu nwa bupụta WhatsApp program ahụ n'ihu akwa arọpishie m unu emelu m unu program Monday to Monday unu ewekweta na ọ na-eme and onye ọwụna dị involve na ya ma Uncle IB ma onye ọwụna mma finish niile n'ihu akwụkwọ unu nwa na-egwu ha atụ unu jenu mee unu chọrọ ka because na J Park kwurie because na J Park kwurie because na J Park kwurie ịmalụ nke J Park kwuru jekwa wepụta onye J Park kwuru maka nya na onye akpọtụwakwa anya na onye ahụ nnọkọta ụna na-akọnsil eziokwu Ebonyi son exposed the reason o ji fight Ebuka Obi. Very simple. He exposed it because he wants to chase crowd and cash out. Oweje configure something to as deadly as that. Imagine no na mmadụ akwụsịghị o release that thing. Ka today ụfọdụ ụmụ mpama niile anọ na Facebook na-asị na egwuregwu ya ebere ivue ụmụ okoko. Ụfọdụ ụmụ mpama niile anọ na Facebook a na-asị na egwuregwu ha ncha ya ebere ivue. Ụmụ ewu a na-akpụ na ewu unu eche na ama ife eji akpụ na ewu a na-akpụ na ewu unu efiruo na ewu a na-akpụ ụnụ na amaghị ụma were amaghị ife eji wee na-akpụ na ewu a. Condemn the art hapụzie intention. You have explained the intention to us. Okay, let us say that we understand you, Uncle IB. Condemn that art. Condemn it. Condemn when you're not very bad. Or how when you intercept to ebe a na-akpa nkata ka egbuo ye. Iyekwu before onye ahụ ghọta ife ị na-ekwu, before onye ahụ enwe sense of belonging nefe ahụ ị na-ekwu, iya condemn godu that art. Wee na-asịzi onye ahụ mana na efe akwụkwọ egwuregwu ka a na-egwu. Iya condemn that art wee na-asịzi onye ahụ nna mana ife akwụkwọ egwuregwu ka a na-egwu emi na okwu distant mana ịpụta ya condemn ị na-achụ sọ ka ịkọva Ebonyi so ọwụrụ ngụ ihe ekwe Uncle IB ọwụrụ ngụ ihe ekwe na ọwụrụ ngụ ihe ekwe. Unu pụta n'ihu Facebook na mmanụ na ife ya wee mụ ụnụ na ụnụ anya etekie ụnụ a na-akọndonu ka a na-eme ya onye ọzọ ụbọchị anyị eme ihe kịta ịchọ ka ihe esi wee recruit people emotionally ka ndị mmadụ nyere ya aka wee nụọ ife dụlụgụ mana ife support gwere ebe emerie mmadụ. You have explained the intention good and fine, we understand. Let us say that we have understand. Does that make it right? Emokone will expensive joke. Even onye wu your best friend go na ya na ama njakịrị o nwere njakịrị ya ama ya ebe ahụ o respond immediately in a very bad way iwe ma na njakịrị ahụ ma na ọ like ihe egwuregwu niile ka ihe egwusa ka ihe egwuregwu gujo onye go na ya adịghọ mma mụ na ga ahịa oyi mụ na ga ahịa oyi ise niile egwu ụfọdụ expensive joke n'ebe nọ wanyị na mụ na ga ahịa oyi mụ na ga ahịa nwanne mụ na ga ahịa ikwu mụ na ga ahịa ibe. The highest thing that could have happened is to conceal that whatever is the content of that WhatsApp group. Go outside. But for the fact that the content of that WhatsApp group go outside, you will condemn it. Then you will now tell people, but the intention is not to cause damage, of which we know that my intention was to cause damage because he wants to cash out. Osho go onwe 50 million. Osho go onwe ego. Ote ha aka mgbe pụta na Facebook wee na-asị ọnụ jee na the first video mmelu maka Ebonyi son
asịrị m ụnụ na this Zion madness Ebonyi son bidolu of recent year na ya afụ ebe ọ ya drive it, because I was shocked that all of a sudden Ebonyi son lausho la teta decide ya no Zion this Zion that. You got to go Zion this Zion that, because onye chọkịta the highest okay for kapalala mock news on a so many news mana the only news o repeat golu back to back one Ife Gbasara ụka and the Zion, because of gonu all follow the level of engagement the moment you kwuru maka ụka and ten onye ọwụna esi etu a kwụrụ ọtọ ozugbo. Everybody want to hear what you are saying. People will even go outside their way to be commenting. A man if onye a na-achọ na ọ na-enweta mana eziokwu ka ụnụ ya akaba ahụ na-agwa ndị be anyị. Uncle IB, I respect you so much, mana akwai ma video imelu it is zero. That video akado complete. No one condemn the art of Ebonyi son in egwu egwu ngwara ka mụ na ụdụ mma mpụta ka ngwa n'ọkwa ngwa ugburu nne gị ka isi nna m na-egwusaghị egwu ya caution m ozugbo gwa m na that joke dịkwa expensive o wee wuruzie such kind of joke ka imelu maka onye ego na ya adụghị mma ka eke esi explain rie niile egwusaghị egwu, especially ebe ị na-emekwa the same thing no in a different way. Unu sịkwa unu na unu wu ndị omenala, unu na-ekwu eziokwu, unu na-ekwu na unu wu ndị omenala, unu na-ekwu eziokwu. Etu a ka esi wee konu ka ọ na-epuka obi na-akpọ ntu bupụta ebe a na wee kpa nkụta ahụ tata anyị amahọ, but ebupụtara ya kwuwe a lot of people can ekwu wee ruo today. A lot of people can ekwu wee ruo today. Even ezi ikuku went to as far as Ijekpo Afa Hotel one do na Ijeshaka ebe formulate that story na ekwu. A lot of people have been in comment section now say yes, ride on, because a lot of ndị no na Facebook you notice go na a lot of ndị no na Facebook emo sense ogo ono ya say na ezugo na etu isi eme broadcast but all if unu need generation a need o dey pụta ị na-eteri ya okwu mmanụ ife ha need iwu come down to their level so that they can understand you. Onwe ike na afụ ụfụ onye ọwụna the whole content creators niile no buy kịta pụtaziri iji Ebuka Obi and Zion. That is why o ji eme ifu m ebe na defender I'm a Zion. I am not a Zion member. Ịghọtara, but gbala fuo ụka ọwụla ala onye ọ na-eme omume na-ebe obube onye ọwụna mana asị ọwụna ọ pere kịta against Ebuka Obi na ndị not stand by to sell and market it for him kanko. Ụfọdụ ndị content creators mma n'oge mbụ na ha na-ebu kamera kpọrọ crew members wee je shoot comedy or wee je shoot skit shọpụtazie na ideme phone etu anyị si wee nọrọ gbaa kamera n'ihi enwekwanu as much money as etu ahụ isi eje akwụ ndị mmadụ ụgwọ ka iwee shoot skit. Some of them wee chighazie wee batazie blogging a wee na-emezi alụ na mpụ na blogging a alụ na mpụ ka ụfọdụ n'ime ha na-eme na blogging a, because half blogging a not very easy. You set your camera, you begin to talk. So whatever thing you talk, no matter how witty, if you could do, that is how people are going to react. That reaction in the mother ka that controversy with a that is all. If we call Baro never no ya peer 2 months, cash ya out 50 million. They said no plan okuru fail. You can people caution why. People caution why the extent of damage the thing nyenye. Also no ya buff. Measure batakwa. Okuo nke ahụ fail o use plan B ka ọ na-eme kịta. Una ye egwu mmadụ eziokwu. Let us agree ni end up i push the narrative no na egwu wish na ụdị egwu ha ya mean ọ na-egwuwo na ife ahụ ọ na-ekwu ahụ eziokwu
kama na just shock o were eme skit efe ahụ ị na-ekwu abụla eziokwu but it just shock i were eme skit. Who cares? Who cares? You will give me the damage, paint here after black because you want to make money. Kelu ụbọchị ya apụtazi gbazie ndị mmadụ n'ife niile ahụ ị na-ekwu na-asị ka ọwụ common ife ya mbaba na nwunye na-eme, common ife ya mbaba ji nwunye ochie ego enụta eme. It raised a lot of controversy. People started becoming emotional. I even reacted. I reacted to it because na mu believe na that will be setting a bad example with marriage. That was the area Ravens were reacting to it. At the end of the day, mmadụ onezi ka ya mbaba na nwunye ya apụta wee gwa ha na ife awụkwo egwuregwu ka anyị na-egwu, nke awụkwo ife o ji nwunye ye were eme. Ndị o ji nwunye ye were eme unu na-ege people, bitter people dụka guru na ndị otue ndị enweghị frustration ha na pass through individually. Some of them who a product of broken home. There is no peace. They don't enjoy peace anywhere. In Achigwam na guru si from a peaceful family wee pụta wee na-eme epo ụlọ ofụlọ gbaghala ebe a kọ ya nọ. Epo ụlọ gbaghala ebe a kọ ya nọ. Unu ya na-ada. Unu ya na-ada. Unu ya na-aha ka ogene. Bitterness of the highest order. Jealousy na anya ukwu. Onwere onye mere ibe Ebuka Obi onye ụmụnna uguru go na ya ọ na-ama aka ọkago ụra ọkago ebe ọ nọ today 10-50 years to come you cannot reach it. I'm giving it to you as a prophecy. Yes, na Nigeria today mmadụ na-enwe grace gather thousands and millions of people ha pụta na-ege ha ntị. That is a special grace which you don't have. Ịghọtago? That is a special grace which you don't have. Anya ukwu ị na-ehu ye it cannot help you. Anya ukwu ị na-ehu ye it cannot help you. Yes, anya ukwu ị na-ehu ye it cannot help you. Ịghọtago? Onye help natago. Mata ya si eze aka unu na-ekwu na omenu nka nya bịa ka mụ na ekwụlụ ka ọ kpọpụta ndị kwụ ya n'azụ ka m kpọpụta ndị kwụ n'azụ ka mmanụ mụ na ya ka mma ije n'ihi pụta na Facebook bịa na agba egbe ọnụ. Cheney pụta na Facebook bịa na agba egbe ọnụ. O trenu na mmadụ kpọpụta mmadụ ndị mmadụ esi na tụrụ uhie wee ligota o wee nọ na police detention 10 days. J Park enweghị nke ọ pasara according to ntụ unu si ekwu na ọ ya only 24 hours pụta. Na ọ ya only 24 hours pụta. Nyepụta ka o gosi m ndị kwụ ya n'azụ ka ifu ndị o trenu gosi si n'alụ tụrụ uhie wee wụrụ mmadụ. Ka ifu ndị gosi n'alụ ụzọ gosi ha ụzọ n'ụzọ a ụzọ esi akpa ego si ụzọ anaghị akpata ego pụta ebe a bịa akpa ego na-eyi akpata ego. Nyapụta ka mụ na ya nya ihe asị isi. Yes, a challenge mmata ya on that one. Nyapụta kịta ka mụ na ya nya ihe asị isi ka ọ kpọọ mmadụ 10 si through him today wee mara ụzọ anyị esi chụọ ego chụta ma chụọ echụta ka m kpọọ ndị nke m ka anyị challenge ka anyị mara chene ide enyegharị mkpọtụ ya wụ mpụta na Facebook na na-emekigharị noise ebe niile. Call a spade a spade. You cannot call a spade a spade. That is why nji ewuru okwu ụfọdụ n'ime unu ka okwu iberibe. Ana m ewuru okwu ụfọdụ n'ime unu ka okwu iberibe a na-egwu egwu mpụta echi niile kịta intercept a voice note pụtara na Facebook. Ana m ekwu na guru je dakpo mmadụ na Ebonyi steeti achọwe ọgbafelu na oje dakpo mmadụ na Ebonyi steeti achọwa ya ọgbafelu na mgbe ahụ ọ na-agba ọsọ ọpụkwa n'ụzọ onye hapụrụ ebe ogbukwa onye ahụ wee gbana Ghana ejezie wepụta that extract of voice note send alụngụ nwa ugulu gwa m ụdị explanation m enyekata n'ụwa ihe ji wee kweta ife na-ekwu. Gwa m ụdị explanation m enyekata n'ụwa ihe ji wee kweta ife na-ekwu. Mpụtazi asị ngugulu n'ọkwa egwuregwu ka m na-egwu.
ikwetaga na egwuregwu ka na-egwu ụdị egwuregwu a ha ji okwuruọla egwu ụdị egwuregwu a ha ji ụdị same egwuregwu a ka egwugo with a lot of people guru mma ada akụ kọmentị were awụghị ya ọkwa iwu okenye na-agba ofe bịa hịa ka igwe ofe kere kọmentị ya iwu okenye na-agba ofe bịa hịa ka igwe ofe ka m gwara na m nwere efe agwa ngana m wuhori nweje. You are doing everything you accuse others, but in the opposite way. The arrest you keep wishing others is also applicable to you because you are doing to Matthias. Then, oge mmelu video maka arrest Matthias. Agwalo maka arrest J-Pack. Enuru for one day can condemn nwa Mr. Ibunoje arrest J-Pack. Because ndị no here watch the video mmelu maka arrest J-Pack. Enuru for one day can condemn. In fact, enodoro afa nwa ibu n'ọnụ m ka m condemn nwa ibu na ojeme Matthias arrest, na ojeme J-Pack arrest. Yes, a na-eme arrest every day. Even na ụmụnna ya na-agbata obi a na-eme arrest every day. The only thing m kwuru na video ahụ mụrụ ife na that video. Ọ bụrụ na ịma na ịkwado ha akwado eti n'isi ka ọ ghara ịwa abịa ịkpọrọ itiri mkpu gbagharịwa ebe niile. Yes, that was all I said. Jee watch kwa video ahụ again guru maka ama m na ifu eziokwu ihe kwefu eziokwu. I even later again on another video I compared the arrest of Matthias and the arrest of J-Pack. We will advise ya ndị nwere ntị ka unu nụ. I told you that na bịa arrest ya J-Pack, we didn't hear na enwere any drama mgbe abịa arrest J-Pack, meaning na J-Pack ghọtalụ na mmadụ ịbịa arrest wu part of his fundamental human right. Onye kwu arrest obi ya ajọ mpụọ ekwute ha arrest unu na-afụ arrest as a tool eji egbu mmadụ. Abịa arrest ya J-Pack, there was no quarrel, there was no fight, it was peaceful. Olona police, he started doing what he know he can do. At the end of the day, ọpụta ụfọdụ n'ime unu kwuru na ya nwe ụfọdụ n'ime unu kwuru na ya nọgide ebe a anyị nwaso wee kwu na Matthias ya na and ọ nọrọ ebe a more than 10 days emechakwa chi oyi emesi wee kpọpụtakwa ndị kpujekwa kpọpụtakwara ya ọkwa ndị jekpochie kpọpụtakwara ya. So how are you going to say that na ife na-ekwu na mama ife na-ekwu that na nna advice ndị mmadụ na kesi wee ego na kesi wee ego ka ọwụ gbafelu kesi ka ị ghara ide ma abịa kpụrụ gị ibebe akwa abịa mee ya arrest kpọọ ụmụnna gị kpọọ family gị inweghị family gị inweghị ụmụnna kpọọ ikwu na ibe gị kpọọ your business associate, let them come and respond to you. Ọha abịa kpụrụ gị ibebe akwa na Facebook tiwe mkpu mana mgbe a na-akọshọn gị chọghị ịnụ ife a na-ekwu. How is it a bad thing ka eko si wee wuri ife ọjọọ to you guru because you want to start being biased na everything. Unaya anwa ịgbakasịwakwa n'ọnụ because you have said more than nonsense na Facebook. Ụbọchị ahụ abịa kpụrụ gị pụta na Facebook gbaghịrị ibe tiwe mkpu chọwa ụmụnna ya na Facebook ya bịa nyere gị aka maka isi from family pụta and inweghị ọgọ inweghị ikwu na ibe ịbịa ha eme business, inwe business associate, inweghị well wishers, inweghị ndị inspire in this life nwere ike ịnọkọtasị oke na ma ya apụta ni physically but na enu 50,000 ti wee jebe inweghị ha anywhere. Inweghị group of good sympathizers that can onwe ife gbasara ha mana na ha mana ife guru na-eme edo mma. I will sympathize with you. Ha pụta ịghọtago. No ibe Valentine guru ya wo the last person mma block na page ya ụbọchị mma block guru na page ya I will mme say pieces we block ya ka o jezie na respond to ife niile ahụ kwuru na other platforms. Ọha na page nke ya respond to it. Happy he's irrelevant as far as I'm concerned, doesn't exist here. Even ja reply here to answer reply here ka ọ na-ewe iwe ka ọ ya wụ na kpụrụ otidele ana ọ sị na na-ezugo bụ bọmbụ n'ọnụ ka ọ na-ewe iwe kwụsị ha mere ana m ihe etu okenye na-akpọ kwurikwuri. Ana m ihe etu okenye ka wepụta na-akpọ kwurikwuri isoro ụmụazị na-ekpo aja lugwu
isoro ụmụazị na-iche na ọnwụ na ọhụụ dị mmadụ dụka Uncle IB iche na ọnwụ na ọhụụ dị mmadụ dụka Uncle IB mma na m nwere respect n'ebe ọ nọ chena mmadụ eme broadcast etu si eme abịa merie broadcast abịa mezerie broadcast unu ya akwụrụ n'eziokwu asịrị wa asịrị ịbụ na asịrị mmadụ ọkwa ịma na ụfọdụ asịrị ahụ eziokwu onye go na-adọghọ mma nwere ike kụọ asịrị ka o wee megide owu enwere asịrị mmegido ịbụ na imecha anụ asịrị ahụ ihe teke likely o wee wuruzie nkata conspiracy ka emepelu na-agwazi gị na-eji egwu egwu sọsọ unu nwa nọ na grupu ahụ ma rizin unu ji wee na-ekwu ife ahụ onye unu na-ekwu maka ya achọghị ịma ịghọtago onye unu na-ekwu maka ya achọghị ịma so the best way to talk to such person is by first condemning that act. You must condemn it. Kwuo na ịma na onwe ha ịfụbụ ebe ejeri inye mmadụ apologize so mmadụ na-asị ya na-amalụ m onwe m ikpe na-ama na onwe ha dị ife mme ịmaka onwe gị ikpe mara na ife ahụ ịbịara ịyọ mgbaghara na nọọsụ ife ịma there is no way you can explain it. Ọnọdụ ka na mmadụ nyelugo ego ịghọtago na mmadụ nyelugo ego sego gụ wee jee ma eri ife ọ na mmadụ gbarigo mbibi for instance egwe na ya kwuo ya after 1 month olu after 1 month ndị ohi bịa zuo gị ohi ekwu nhozie ya yes ife olugo n'ife ikwuru ịma na o nwere ife mmerụ iji wee felu ịma na ife elugo intentionally but you will absorb all those blame when agwazi onye ahụ do na ịma na inweghị any explanation to give nyado na ayọ nyado nya nyere another 2 months another 3 months before ọ na-ekwu ya try na asị donu na ife ihe asị na inwere intention na ego a na-echọrọ ịkwụ ya na ego a na-echọrọ ịkwụ ya kama na ife dotu amen na ife dotu amen onye gwara na na-eme ya eme ọ na ịmụhụ na ife yiri ka na ife mere ife unu pụtazie unu a na-achọsi ka unu bịaziri idefend Ebonyi son unu bịaziri idefend Ebonyi son ka m kwuo ha fọfọ ife okwuru maka ka mma nọ na ya agbapụbe na sinsi je tụọ m na alụsị ka m kwuo ha fọfọ ife a Ebonyi son kwuru maka Ebuka because unu na-afụ Ebuka nọ an angel ka ọwụ ọ suppose ụdị da react unu hipuo nsị unu abịa kpụkwasị ya n'isi onye kwu okwu maka anenje ka ọwụ ọ suppose oyide ewe iwe ọ suppose ịda react ibifi George ya mmadụ n'ụwa ọnọdụ ka ife niile a na-eme maka Ebuka Obi na-ekwu ya eriara ebe nsi ekwu ya ewu wolo onwe gị na shoes Ebuka Obi there comes a time group of 20 people here unite in a club ebe no or na business line ebe no ha kpọpụ ụta ha kpọghị echi ha kpọpụghị echi ha kpọọ nwanne echi ha kpọpụghị echi ha kpọọ nwanne echi are you going to do everything in advice Ebuka Obi ya mee a lot of people have advised him mee ntị ka ọ na ịnụ ha ignore ife niile emezina ife are you going to do the same na ọwụ na ị nọ na line o wee wụ na ndị line niile ahụ for whatever reason ofu onye anyị atụgido wrong 10 times asị ka ọwụ onye ohi anyị ezugido ife zuo ife 10 times 5 o zuru ya ezu 5 eboro ya ebo because na ebere ivuru n'ọnya ya ezukwe onye na-atụ ụga eji ịtụ ụga malụ ọhokwu 100 okwuru uwe ụga 30 uwe ụga okwuru uri 70 owule eziokwu mana because na-efe iruru na ọ na-atụ ụga so okwu ọnụ okwuzi na asị na ụga and ọwụrụ nga ọ na-enweghị because na ịma niile ekwu eziokwu a na-ekwu na na-atụ ụga ọwụrụ nga uwe onye ahụ a na-akụzi na iwe onye ohi ịya ada ewe iwe because ịya asị na izughị ife mana ụwa niile tọnụ na-asị na izuru ife now in that scenario mmadụ apụtazie na advice gị I use this example because na unu ebogo Ebuka Obi arenji boya arenji elu boya arenji ana not proving any one of them even nke a mere ụbọchị a the same way unu si achọ ka unu kọwara anyị na ife ahụ egwuregwu ka ọwụ there was also
ekome na nke a mere ụbọchị a wish na ịchọkwa etinkikwa along that line na-ekwuru na this young man na-akpagharị je na-eme ife a na churches a na-enye ya ego ka o wee na attract sympathies ndị mmadụ. Of course na ifu na onye chuzi na akwụgori ugwu no 2 years, ifu na onye chuzi na akwụgori ugwu no 2 years, ifu na this young man na live off sympathy of the church. You don't want to reason along that area. If you ma na Ebuka Obi wo master of RNG no mekwa na RNG ọzọ, on what ground ka ị chọrọ ka anyị wee kweta na Ebonyi son na egwuregwu ka ọ na-egwu abalị n'ime WhatsApp group ebe ahụ anọ ọkwa onye ọ na-alụ onye mara ife ọma nyanwa na-agwa gị ife oyi eme ka ọ kashia out nwee ego. Ọ na wiburu ọgwụ ruo Spain, ndị Spain asị o na ọgwụ agwụgwọ ego ka o ji ebi bịa nwe na ọ sọpọtụ ya ibu ọgwụ kama na for the sake of ego a ka o ji wee bi igbu ọgwụ a ngwa burukwa ọgwụ anara ha ya atụghị nga. Ọ wụrụ ndị China ha ya egbughị egbu ọsọkwa nya wụrụ na mmadụ nọ n'ụlọ ọgwụ ekwuo na ewetara 1 million na ya anwụ n'ọnya mere iji wee buru ọgwụ a na ịsọpọtụ ya ibu ọgwụ na ịbịa ha aṅụ ya aṅụ because a lot of people na-ebu ya ha aṅụ ya. A lot of people na-ebu ya ha aṅụ ya and they will not even advise their loved ones to take it. You can only plead for mercy or ife ndị ọcha na-ene anya how you react to ife ahụ imelu ime ya na inweghị ene remorse. Ndị ọcha ewo sentence gbuo ishow remorse ndị ọcha do lenient to you. Look at Uncle IB of all people. But I know my video one-sided and I was watching, following that video. I wanted to see a boy mana he continue na ekwu maka onye je wepụta the chat from your WhatsApp group ono. He continue na ekwu onye je wepụta the chat from WhatsApp group ebe ono nọ na. Is that what is important? It is important to ndị nọ na group ahụ. Because na unu nwere ike isi na somebody unu nwere ike taa mụọ ya biko ndị na ebe a na-ese ndị nụ ife ahụ gwara ụnụ a na-ataki program and program a ya end any moment from now. Ịghọtago ha na-abịa after this program na-emetụ aka na like button and ịfụnanya button na ọ wụrụ na ị chọrọ ka this program na-aga n'iru na-achọ ka o end ya then o end ya will go to another day. Ịghọtago you see nke ahụ in-house problem unu nwelu ka ọwụ for the mere fact na that thing na make go appear go ọ na mụ na ụkpa ha gbaa izu na ihe egbu Mr. A iwe jere ikerie Mr. A ọkwari ngo ka mụ na nwe problem na ibitrelu m ma ejesi na agwa Mr. A na ife awụ ife mụ na kwuru last year and then amemi nuhe na egwuregwu ka iji egwu ọ ife mmeje na agwa Mr. A nchi nwe problem with somebody nwe problem with onye mfiru n'ọnya jeriki nkata mụ na ya kpara na Mr. Ewu mma try everything do possible ka m wee mee ka o wee ghọta na ifa na memi n'oye not by force. It must be accompanied with apology and those serious apology. Ọwụrụ na Ebuka Obi ahụ pastor nya wụrụ nnọọ na Ebuka Obi ahụ pastor na-akwa ọkụkọ ma ọ wee zo obi ma ọ wụ ofu akịtaka dibịa ka ikwuru this nonsense maka ese na kịta na-ebu na ya afụbe na ndị kwa atụrụ unu na-eme ife mefọ na ife maka echi unu etekis na people for granted unu etekis na people for granted unu anya eje tuo okwute ju onye na-egbu unu mere expect na Ebuka Obi an angel no suppose ru I absorb everything emerie shefuzie na ndị niile mere ife ọjọọ na Bible na God punishiri ha. Yes, so because na Abraham mere ntamu ọba that promised land ọkwari God na onwe ihe nyere that punishment. How many people ka God nyere punishment na Bible? So Ebuka Obi owusi chukwu Ebuka Obi odu holier than that God, odu holier than that God. Unu yeji expect that na that young man yawo an angel. Na that young man yawo an angel. No onye ona suppose onye cho okolonse
jemaa ya n'ihu and na ọkọrọ nsi jemaa ya n'ihu ọ ife akọrọ na-achọ ka Okwuluọra Ndị Igbo mee na DCOS issue. Ọnya ka unu ji akpọ ya onye ohi na-akpọ ya ife niile ka o wee pụta bịa react ya in a certain manner ka unu wee sị nekwa onye sịrị na ọwa Okwuluọra. Ọnya ife unu chọ ka o mee o wee wolu nkịtị wee gbanwe unu nkịtị ahụ o ji wee gbanwe unu wee na-apụ n'ala. Ụfọdụ n'ime unu wee dị unu ka ya sị na Okwuluọra enyego unu the highest insult. O nwepụghị ife unu akpọbeghị owolu nkịtị because ife unu na-achọ owu na unu mana ọ pụta react. He must react in a certain way, emotional way, which you can react even more than him. Because na reaction ahụ o nyere because of no Okwuluọra.